Ndị nke m ndewonu. O nwere akụkọ na-efegharị n'ikuku kịta ebe otu nwanyị ji emunye nwunye di ya ọkụ. Ihe na-eselụnụ sọsọ nwanyị ahụ ma wee gbufuo nwanyị mmadụ n'afọ bidoro ebido. Kedu na ife a ga-akpọ nke a? Nwunye di ya gburu nwunye di ibe ya agbaghịrụ na ọ nọ n'ọsọ ugbu a. Bikonu, onye ọbụla hụrụ ya kpọtara ndị uwe ojii ka e wee nwee ike nwụchie nwaanyị a n'ihi na ihe ahụ mere jọgburu onwe ya. Ihe ọjọọ melụnụ Owerri n'Imo steeti. Ihe onyonyo nke mbụ bụ ọmarịcha nwaanyị egbufuru. Nke abụọ bụrụ nwaanyị gburu nwunye di ya. Onye nọ n'ọsọ ugbu a, bikonu gbasaa n'ozi a ka o rute onye nwere ike ịfụ nwaanyị a ka e nwee ike jide ya. Daalụnụ.